Ọ dị ndị mmadụ ka m jụ ka ajụ. How dare you? Who you? Who we? Agụ nyụrụ. Mpọnụ, diọnụ na uncle ọnụ, aga m awụ police office. Ọ ka m fesi ego ọ ihe ị chọrọ. Better don't face me, gosi gị face m, gị remain no faceless. Chineke a whole police dị ka ma akpọga ya police boy. Papa, you are degrading the officer of the law. Ele onye nwe officer? Offense number 2, tantamount to jail. Federal gọọmenti ọ ma maka gị? Federal gọọmenti emene increase n'akwụkwọ. Otu akwụkwọ narị mba ụlọ otu narị ugbu a. Tee naanị na m anya. Onye sịgị mapụta? Kwasị ekpe na ha apụta. Emi eme unu shi nga alọ unu buo nta buo igbo buo ọkụkọ ara agịcha nwa pepper soup unu ata eru. Pepper soup m rụrụ aka mgbe echi ọ nọtụkwa gị na mkpụrụ obi ọ dị apụ gị apụ. Ọ 50 naira ndị polisi na-anazi. Egbe elu gbagbukwa ego. Ndị polisi na-ana 50 naira ihe anyị nwa wụ anyị awụrụ ndị polisi na-ana 50 naira. Anyị wụ law defenders. Enwere n'ime unu nwere ike ịgbatụ m ihe unu megere, maka ihe unu megere, unu gaga against the law of this country. Ebe British agbala German. Onye rụrụ gị ụlọ elu n'azụ? Nne m, onye rụrụ? You are under arrest for overload. Enweta anyị si eme gị nsọ m aga zụrụ ọgwụ. Enwe ihe ọjọọ, enwe ihe ọjọọ mere, enwe ihe ọjọọ mere ebido ezigbo ochi ka agbaghị m ama. Papa m gwara gị agwa ị mana otu n'ime ndị ahụ itiri n'ime ụlọ nga, ị mana ofu n'ime ha nwụga anwụga. Pam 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 pararara pam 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 pararara pam. Attention! Ụwa anya nụ. Ụwa ị ga-awa anya taa. Kwa m na bịa gbaga moto on. Moto na agwara agwara gị na gbanyụọ ya mgba gị na-ara ahụ. Offense number 4, ijukwụlọ isi Amerịka nụ. Ị gala na nke nọọsụ? Agala m ahụ dị n'ebe ahụ. Akụrụ gị ihe. Gịnị mere? Ọbali belu. Kọmlara. Nkwụrụka. Ogekwa gbasa. Ele onye papa gị mama gị? Ugbo ole ka m gwagwara gị n'ụgbọelu nsị gị akpọla m papa? Madam, case over. Ụla. Anyị ga prison. Anyị ga prison. Achọrọ m ịga ebe ahụ.